akụkọ ụwa ekele m gị onye ọma na-ege m ntị. Ọ bụ Ofili ITV ka ị na-ekiri. Aha m bụ Maazị Ofilikenna. Lezie akụkọ anyị ka ọ ha n'uju. Tupu anyị aga n'ihu, nụrụ isiokwu anyị ji mere akụkọ. Ọnụ gọọmenti bụzi okwu akpụ n'ọnụ n'ala anyị bụ Naịjirịa. Ihe iwe ọkụ mere odogwu anụ enwe ntị. Oziọma Bishọp Ikegwuru ziri maka ụwa mmebi. Aha m bụ Maazị Ofilikenna. Gezie ntị nụrụ akụkọ anyị ka ọ ha n'uju. Ọnụ gọọmenti bụzi okwu akpụ n'ọnụ. Emere ka anyị mara na obodo anyị nọ n'ime ya bụ Naịjirịa bụzi obodo bụ igwe. Ndị bi na ya bụrụ ayọ. Ndị na-agba egbe n'ikem emeela ka mmadụ niile nọdụ n'ụjọ oge ọbụla. Anyị were jiri ohere a ayọ ọha na eze dododo ka anyị bụrụ ndị ga-enye aka ịhụ na na-echekwa ndụ, akụ na ụba na ihe niile gbasara ndụ oge niile. Ka anyị fie ịsa n'anya ma mara na obodo anyị nọ n'ime ya jupụtara n'ihe egwu. Mara na ndụ adịghị abụọ. Bụrụ onye inye aka n'ebe nwanne gị nọ na n'ebe obodo gị nọ. Ihe iwe ọkụ mere odogwu anụ enwe ntị abụrụ na ihe nwute nyere ezinụlọ ahụ. Akụkọ mere ka anyị mara na o buru na isi ya ma na-arụ aja mgbe ọ chọpụtara na oke nọ n'ụlọ ya bụ enyi oke nọ n'ụlọ Alhaji Magaji. Mgbe ndị nta akụkọ anyị na-agba ya ọjụjụ ọnụ, o mere ka anyị mara na obi adịghị ya mma ma ọrị, dịka otu obi esila wee dị ụmụ ntorobịa mma maka kepụkepụ a na-anụ maka Twitter. Onye ọbụla na-ele anya ma na-eke ntị ka a mara ihe a ga-ekwu oge ọzọ gbasara Twitter, maka na onye isi ala ekwugo nke nọ ya n'obi. Ụmụnne m ọ dị mma. Oziọma Bishọp Ikegwuru ziri ụbọchị Okeke gara aga. Bishọp Ikegwuru kwupụtara ọtụtụ ihe dịka mmụọ nọ ya n'ime si wee gwa ya. Mbụ, o kwuru na ndị ntorobịa mara na ụwa anyị nọ n'ime ya abụrụ ihe ndị oyibo kpọrọ do or die affairs. Ọ yọrọ ọha na eze dododo nderiko ka anyị mara na ofe dị ọkụ ga-emesi ajụ oyi, ma mara ka anyị ga-esi wee na-ebi ndụ n'ụbọchị nke ikpeazụ a. Ọzọ dị ka ibe ya bụ ka ụmụ ntorobịa were ya nwayọọ na-ese ihe a kpọrọ anwụrụ nakwazi ndị na-agba mkpụrụ mmiri, n'ihi na o nwere ọtụtụ ndị isi ha anaghị ebudo ya. Ọkwanya na-ebute ara ịpụ mmadụ n'oge adịghị anya. Mara na otu nwoke ejide n'ụlọ ya pịarie ya riri maka uhie o sere ese na nke ọ nwụrụ aṅụ. Obi adịghị mmadụ niile mma mgbe o mere nke a. Nya ka anyị jiri na-ayọ ka onye ọbụla mara ka o si aṅụ ihe ọṅụṅụ, mara otu o si ese ihe osise n'oge nke ikpeazụ a. Nchịkọta ọgbakọ obodo otu obi mere. Ọgbakọ malitere n'elekere 10 nke ụtụtụ mgbe ọnwa Maachị gbara mkpụrụ ụbọchị 7 n'ime afọ anyị nọ n'ime ya. N'ime ọgbakọ a ka ha kwurupụtara ihe obodo kwesịrị ime ka udo na ịhụnanya na agamnihu bụrụ ihe ga na-agbasa obodo. Mbụ, ha kwuru na nne na nna ga-agba mbọ ịhụ na ha zụrụ ụmụ ha nke ọma ka ha bụrụ ejiamaatụ n'ala anyị. Ọzọ bụ ka mmadụ niile bụrụ ndị na-agba mbọ mgbe kwesịrị chụọ ewu ojii n'ehihie. Ha nyekwara ndụmọdụ pụrụ iche n'isi mmadụ niile site n'ịyọ ka onye ọbụla mara na aka aja aja na-ebute ọnụ mmanụ. Onye gba bọọlụ ọracha oroma anaghị eji ụtụtụ ama njọ ahịa. Biko ka anyị ghara iji ọnọdụ anyị nọ n'ime ya maọbụ ọnọdụ ala anyị bụ Naịjirịa nọ n'ime ya kpebie na ọ ga-adị mma ọzọ. Nwee okwukwe na ọ ga-adị mma ọzọ. Ebe a ka anyị na-ewetara gị akụkọ ụwa taa n'isi njedebe. Ị gakwala anụ olu m ọzọ na ọ bụrụ na o jiri ọkara gafee elekere 10 nke ụbọchị afọ na-abịa. Aha nka bụ Maazị Ofilikenna. Biko nyere anyị aka gbasaa akụkọ ụwa mba ụwa niile. Ndewo.